Ndị be anyị daalụ m. Shabbat shalom. Ife a mma ekwu sọsọ n'Igbo ka mma ekwu ya. Mma esi ọnwụ oyibo ya bedo abata na ya ka o pee ezigbota mpe. Ndị be anyị mmiri na-eru ugboro ịtọ ka m mara ọkwa. Ndị anyị na ha nọ n'ofu space, o nwere etu ha si afụ anyị na ọwụ na ha ka na-afụ anyị. Ha na-agba mbọ ka ọ wụ na onwe ezi ife dịka Igbo ka echefuo Igbo. And ndị be anyị bifo ekpochapụ mba, a na-agba mbọ mee mba ahụ ndị ya ekpochapụ ha na-agba mbọ na-afụ ha etu ekwesịghị isi afụ mmadụ na ọnwụ na-aka ya ada afụ ha, ma ọ gbaa mbọ kwụsị ịfụ ha ncha ncha. Ndị be anyị, unu nene ife a na-akpọ rotational presidency. A sị ka e were eziokwu wee so ya, oge a sị ndị amị na ụlọ agha chịsịdụ, ebe ekwesịrị ibido wee rotate wee ife ahụ na ndị Igbo, maka mmụọ na mmadụ ma na-emegburu ndị Igbo emegbu na Naịjirịa. O nwebedu ndị Igbo je soro ndị mba ndị ọzọ na Naịjirịa tinye aka na coup. Ọbụọdụ ụmụaka ebu n'afọ, ọbụọdụ ụmụaka dịsị 10 years, ọbụọdụ ụmụaka erughị 10 years, ọbụọdụ ha tiri aka na ya, ma ọ bedo na ndị Igbo merie. Mana oge egbuwere ndị Igbo, ndị akacha wee egbuwu ndị ahụ enweghị ihe ha wụ. Ọwụ na Naịjirịa na-afụ Igbo etu ha si afụ mba ndị ọzọ nọ na Naịjirịa. Naịjirịa ekwesịghị ịsị ọkwa anyị si na ọ civil war ka anyị nụrụ, ọkwa anyị si na anyị bụ nwanne ndị Igbo gbaghara anyị. Ụzọ anyị esi wee mee ka obi dị ụnụ mma awụ rotational presidency a na-ekwu okwu. Anyị eti ụnụ aka n'obi ka ekwu eme ka ọ chịa Naịjirịa aha ịsatọ ọchịcha. Etinye ndị Yoruba aka n'obi maka ọnwa abịọla, mana ọ na ọpọm na ekwu eme gbara mbọ ka ndị amị wee nakpuo na barak, akwapụrụ ya n'akụ, tinye ndị Yoruba aka n'obi. Ọwụ na ndị Yoruba achịcha, ndị Fulani enwebeghị ihe emere ha na Naịjirịa, onweghị onye asị na-emegbuo na ha. Eme gịnị? Ewere pawa ahụ nye ha. Chineke mekwa etu o si wee chọọ ka o si gaa. Nwanne ha nwoke a na-akpọ Yar'Adua ahụ nọte ha aka. Mana o nwere ihe Naịjirịa mere ebe ahụ. Ndị a na-akpọ South ha notisiri ọha filu na ndị ahụ kwesịkwuru ka egosi ha na ha so nwere obodo a, maka mmanụ ha na-eproduce abụghị obere ife. Ihe mere wee wepụta nwa ha nwoke nye nke a na-akpọ vice president. Chineke kpọrọzie Yar'Adua na nwarigota chia Naịjirịa aha ise. Efugo etinye na ndị agha aka n'obi, and ekwetakwa ndị ekwesịrị iti ha aka n'obi. Ndị Fulani bidokwa na-ekwu ọzọ na ọha ya continue. Onye ọbụla nọkwa etu Naịjirịa si were egwu, were ịsụ anya, were ka udo wee dịkwa si ha chia. Onye Fulani achịcha na 8 years. Ọwụ na Naịjirịa ka na-afụ ndị Igbo etu esi afụ mmadụ, site na ndị niile ọnụ ruru n'okwu: Christian leaders, Muslim leaders, journalists. Ife onye ọbụla kwesịrị ide ekwu, kedu ife anyị na-ekwu? Ife a onye ọbụla ga-ezuo ike ka mba a na-akpọ Igbo ka etriti ha ka human being. Wee notisi ya na ọ bụghị ha ka Naịjirịa na-eche. Naịjirịa na-agba mbọ ka onye nweziri ka ya adaghị echeta na o nwere ife dịka Igbo.
wee na-asị Igbo na ife Igbo ya emezi ewu igosi na o nwere ife dị ka ha, and ife ahụ Igbo ya eme ewu Igbo ya gbaa mbọ mee ife Chukwu si Igbo ha mee. Ndị kpọrọ m asị, ndị okwu m na-ewe iwe, ndị achọghị icheta na m arụkọtabeghị ihe m na-arụrụ ndị Igbo si mmadụ nyanye m ka nri ya, aka eji edu m, mana asị ha kpọrọ eziokwu fere ha bute m, ha kpọkwuo m asị. Biko geenụ okwu a m na-ekwu, ozi Chineke si m zie ka m na-ezi. Ebe Naijiria na-eme ka afọ Igbo fuo, ka Igbo gbazie mbọ ka afọ ha ya efuru banye ime ife Chukwu si kwuo. Ha na-eme na anyị anọzi, na anyị afụzi anyị again, ka anyị gosi na anyị nọ, and ụzọ anyị esi gosi na anyị nọwụ ime ife Chukwu si anyị mere. Igbo, biko, ọnwụ na ịmarụgo ihe wụ Sabbath, ọ na-eweta aka na Fraịde anwụ dara ha ana na kpuo na belu, maka na o nwere ndị kpọrọ m asị, kpọrọ ndị na-ekwu ka m asị, merụ butekwuo na ha kpọsara eziokwu asị. Ha nọ na Sabbath, ha ya ekuni etu ebu na anwụ si ekuni, ka anyị kọwaa etu Sabbath na Igbo si wee nwee mmekọ. Obodo ọbụla omenala ka dị na ya, jee jụọ, o nwere ụbọchị ezumike nọ n'obodo ahụ. N'obodo nke nsi na ihe a na-akpọ eke ukwu na Nkwo oru, ụbọchị a na-adanye afịa gachaa ụbọchị ịnọ, ọrụkwa ụbọchị ịnọ nke ọzọ ka ụbọchị a na-adanye. O nwere ife Igbo na-arụ na ya. Maka ndị na-akpọ eziokwu asị, ha nọ na Sabbath, eziokwu ya agbawa ha agbawa. Ancient Israelites na ndị Hibru, ndị mụ ndị Igbo, ọkwa etu ahụ ha na-azụkwa afịa mkpụrụ ụbọchị ịnọ, ọkwa etu ahụ ka ha si eme ya oge gboo, nke ọfụ everything is organized, 7 days week gagoro everywhere. Ndị Juu na-emezi ya ụbọchị 7 days, ọkwa ọgbara ọfụ 2,000-3,000 years ago na Israel. Onwekwu ihe edere n'akwụkwọ etu o si dozi so clear now. Ndị Hibru ndị nwekwu Bible dị few na etu ha si ghọta debe ha na-eme etu akwa ka nna nna anyị ha si ghọta ụbọchị eke ukwu, ụbọchị Nkwo oru, ha nọrọ na be ha. Igbo, ọnwụ na Igbo ndị adaghị arụ ọrụ oyibo, ndị ọrụ ha ya ha fọs na ha ya apụta n'ezi, ọ na-eru ụbọchị ha kpọ Sabbath, ha emechikene biznes ha, nọrọ be ha. Naijiria ya ama na o nwere ndị dịka Igbo, maka mbọ Naijiria gbara na ha sọksidie na onwezi ife dịka Igbo. Ọnya ka o ji ruo na rotational president, afọ Tinubu, afọ Atiku ka na-ewi ewi karịa nke ndị Igbo apụta na ha ya azụ ya. Biko na Igbo, ife na-ekwu ife ahụ ka ọ dị mma, bifo egbuchapụ mba ọbụla, a na-eburu ụzọ mee ka anyị adaghị afụ ha ka mmadụ, ma ọ ka echefuo na ha dị. Unu n'anya n'obodo a na-akpọ Ukraine, ọnụ ya afụ na Putin bụ ụzọ kwuo na onwe ihe dịka Ukrainian history na Russian history, na onwekwu ife dịka asụ na Russian nke nwa, ihe o mere ihe ahụ o burugodo ụzọ o mee ha na ha adịghị eme exist. Ihe ọbụla ọ na-emezi ha, ọ bụrụ ikuku ka a na-eme ya, mana ndị Ukraine ekwedo ha wee kọwaa na ha dị iche. Igbo kọwazie, Igbo ka anyị kọwazie na anyị dị iche, ka ọ dụbagodo ebe a na vidiyo a bakwa 10 minutes, ọ ga-esi ike ime upload. Shabbat shalom. Onye ọbụla o metụrụ n'obi bido mere ifo obere obere na ọ dị n'oke mkpa. Daalụnụ.